If a sign of onye akpolu? Yeah, thank you for that question. Signs of onye akpolu. Onye akpolu, enwere so many signs. Of onye akpolu nke mbụ, gị nwa na onwe gị akpọrọ bido na nne gị ma ọ bụ nna gị na ọmụmụ gị ga-achọpụtarịrị na o nwere ihe dị unique bido na ọmụmụ gị. Enwere ndị bụ na before ha dị ime ezie ha ozi na a ga-amụ nwa dị etu a. Yes, na nwa a ga-abụ nnukwu mmadụ na ọ bụ na amụọ ya before conception. Ngwa ndị bụ mgbe agha dị ime ka a ga-agwa nwaanyị ma ọ bụ nwoke na nwa nwunye gị dị ime ga-abụkwa nnukwu mmadụ na ọkwa onye ichie na ọ bụ onye echichi ma ọ bụ na onye amụma onye akpọrọ. So o nwere ọtụtụ ihe nwere ike ime. O nwere ụfọdụ na-emegide ruo n'ụbọchị ọmụmụ ha, n'ụbọchị a na-amụ ha, na ihe na-eme signs and wonders, something na-eme na ndụ ha bido na mgbe ha na-etolite. Pay attention, ị ga-afụ na enwere some certain things dị unique n'ebe ị nọ n'ebe ndị ọzọ nọ, ma ọ bụ nne na nna gị nwere ike ịdị observance notice ya. Nke abụọ bụ enwere ike simple science mma akọwa ụfọdụ ga-echighọta ya bụ enwere ike bụrụ onye na-alọta nlọ ịlọ nlọ mee ma ikwubi okwu ọbịa na mmezu. Ma ọkwa n'ịbụ onye ga-abụ mmadụ kpasuo gị inwe aṅụrị, mmadụ kpasuo gị iwe kwuo okwu ọjọọ n'isi onye asị ya ngwa ije ahịa eleta ego, oje ahịa eleta ego. Ọ gwara onye mere gị ihe ọma isi ya gaziere gị ihe eleta nnukwu ego taa oje ahịa olecha ahịa. O nwere ndị kwa bụ ihe ndị a na-eme n'ime ndụ onye a ga-egosi na nwa nwere something dị very special. Nke ọzọkwa bụ o nwere onye ya wepụta maka nke ahụzi for ndị dịgoro spiritual elevated. O nwere science a na-afụ kpatara na o nwere onye ya bụ onye akpọrọ dị gifted, ọfụghị anaghị otu oge nnukwu nwaanyị ma ọ bụ eze nwoke ma ọ bụ kwuo afa gosi na o nwere something ọ na-afụ n'ihu gosiri ya na onye abụ a code one. Nke a bụ for ndị dịgoro ma highly elevated. Then nke ọzọkwa bụ na akara aka gị dịsi ya palm. Enwere ike isi because na mbụ ya palm history, but I can tell you ịbụrụ onye akpọrọ enwere that sign na-adị n'akara aka gị. Ọ dị n'akara aka gị, ọ natara chi. Ịghọtara ya? Ọ natara chi, ọ na-adị every palm reader ị na-anya efe the sign gosi na onye a nwee great star nọ ihe ka ọ bụ. Then minus that one, enweziri sayensị nwere ike ide eme na n'ime ndụ gị ma ọ bụ na agbara ya n'afa ma ọ bụ na-esiri n'ụzọ. Onwe ndị wee na-agafe n'ụzọ akpọ gosi kedu ihe ị na-eche, ọ na-ịmara na iwu onye agbara ọrụ. Onwe ndị aga na-ezi ozi. O nwere nke ọzọ mma agwa that will shock you na-eme m bido na mgbe m tolitegoro, mgbe m na-agbagharị ejego m Pentecostal ụnụ mara na n'Ọka one Archbishop. Then that first day m zọrọ ụkwụ na ya bụ ụlọ ụka, anọkwa m n'oche ebe ibe m nọ. Ọ kpọlite m, yes, kwụrụ ọtọ. Ọ sị m kere ihe m na ebe ahụ eme, mana m amara na ọ bụrụ ebe a ka oche ruru m, kpọgota m n'ebe ndị prayer warrior nọ. Sị m from today n'ebe a ndị prayer warrior nọ ka mma nọ, na m kwesịrị iso na-ekpere ndị mmadụ ekpere na-ekwubi okwu n'isi ndị mmadụ. So ọ bụ na agwaghị ụdị ihe na-eto sign ma ọ bụ nwe ebe ya anọkọta etu a akpọ osi na ebe ya nọ. Abụrụ ọtụtụ ndị mara na-afụta na enwere forces na-eso gị. Ihe ndị a na-eme ị mara n'ime onye akpọrọ ọrụ. Daalụ.